It's Abama on the beat. Ndoboneze ifandigo kokade Ijenumo ifandigo kokade Mani ifendiki fesade Aimenyo di anyijemiya Ifendiko siade Aimenyo di anyijemiya Amakabana deti egwu mukamuye mofumando Ifandigo kosade Aye mi jenuwo, nne mi juwa mafia. Ijenuwo, nne mi juwa mafia. Ijenuwa mafia, onye susanwa. Onye bifenjibia. Iyo, egwu muka munye mofuma kantibe. Chukwu obi n'igwe bịata ọzọ ka ntị mbegbu Chukwu obi n'igwe bịata olu mụzu Chukwu obi n'igwe orogo ka mụ ji eme Chukwu nyabegwu na-etila alụsị ọdụgbo odu mmanwụ egwu mụ na-ekele anya na-abụ ka alụsị aja n'igwe anịmba olu na-ekele gị n'alụ Chukwoke migwe, chukwoke mudo biato kantibe Chukwoke mulebe Nema ponawo eze wai Agotebe Oluogo kamemenu ma Akele na migwe, akele mwane kebiato zuo Egwu mukaneti la lusia Aluso dumodu ma akele mwane kebiato Kantebe Nna oke mili dị n'ezago Nna m diko ndị biyo Na nwanya ndị biyo diko gị bịa zute m ka ntibe Egwu ụmụ ka nneti alụsị Egwu nneti n'ologbuo alụsị debe nzobe atọ ka ntibe alụsị na banzobe abanzo Alụsị odu nwocha alụsị ọka akwaji arụ ọrụ nwocha biko zute mụ ka ntị egwu nwocha olu m ekele gị ọkara obi na agwụ ọka alụsị akwaji arụ ọrụ alụsị odu nwocha onye soja na-akpọgwọ gị n'egwu ihe kokoko egwu wemo na mebụla egwu nwaga lụchi m ka ntibe gbado ụmụ onye anyị ji bi egwu tata kedu onye mara onye ji bi egwu tata ma ọ bụ obele nwa ha chidozie nwa ngwo akwụkwọ deti nwapụrụ ọkọ balọrọbala tụle dibịa ka ọ na-eme akwasa ọbụka ị na-agwọ ọkọ balọra akwa akwasa ọbụka ị na-agwọ akwa ọbala tụle akwa na-abụ bịamọna akwa eze ndị ogo n'ụwa niile n'ọdụ na-akpọ akwasa ọbụka ị na-agwọ
akwa ọbara tụle akwa na-akpọ bemụna akwa na-akwa oke wele anyị ji azụ akwasị ọgwụ gị na-akpọ akwa ọbara tụle akwa na-akpọ bemụna ọdọnya alịgo ibe siri ike dịbara akwasị ọgwụ gị na-akpọ akwa ọbara tụle akwa na-akpọ bemụna ọkụ ọbara ụra akwasị ọgwụ gị na-akpọ akwa ọbara tụle akwa na-akpọ bemụna eze ndị ọbụ n'ụwa niile onye nsọ na-akpọ gị akwasị ọgwụ gị na-akpọ daalụ ọbara tụle akwa na-akpọ bemụna ị nwere ọbara ụla nwekwe nnekwu ego akwa akwasị ọgwụ gị na-akpọ ọbara tụle akwa na-akpọ bemụna n'ogwu nwere ọgwụ nwekwe ego akwasị ọgwụ gị na-akpọ ọbara tụle akwa na-akpọ bemụna Igirigba akwa kuko na-etiwa kwuru n'ọba igiriga n'ọnụ ụmụ ekele gị akwa kuko onye ọ bụ n'ogwu ọnụ ụmụ na-ekele gị dalụ onye so na-ekele ego inwere ọbara ọla wekwa dala owego oyibo akwa nwere ọgwụ nwe ego anyị ije emume na akwa nwere ọgwụ nwe ego anyị eyi ụwa akwa nwere ọgwụ nwekwa ego akwa kwụkwọ onye ọ bụ odogwu oke nwa na mmekele ọdịnalụ akwa bamalụ bịamana akwa ịbamalụ bịamana nwayọ nwayọ egwu ogbo ka na-etila alụsị odumodu nwọcha ọdụ na-akpọ gị nwọcha nwoche odumodu mmanwụ na ọdụ na-akpọ gị ọkọrọ obi na-agwụ alụsị akwaji alụ ọnụ nwọcha ayalakata anya bụ oke mmụọ ayalakata oke alụsị akwaji alụ ọnụ bịa kajeke na ala agba aka dogbo ala agba aka nnekwu ụmụnna mmekele gị alụsị akwaji alụ ọnụ akwa na-agwụ ụbịam ọranaeze mgbe igbo gedọtị ọ bụ na ị na-azụ afịa manya bafịa na agara ọfụma were ose nwere ije gbachebe na ndị ọba na ide mmiri jụbasị ebe a na-akpọ nke akwa iluse na nke akwa ọ ga-agwọ n'oge na ọya gị ọ ga-agwọ gị ụbịam ka ife siri ike nwere mma ọ ga-agwọ gị ọya ka ife siri ike nwere regere ka ịmale onye na-enwere ego mere onwe ya onye nzọpụta abịago akwa na anọda abịago onye nzọpụta abịago onye nwe ụmụ igbo m onye na-enwere ego mere onwe ya ka ịmale onye fụrụ akwa enweghị ego akwa na-abụ ụbịam na nyabamalụ ụbịam mana eze ndị ọgwụ na anya ọkụ iligi ije n'ụwa bafịa obere nwa na mmekele gbachi imele eze na nwa nwata nna-anyị eze ọ na-akụsida agodu nwata nna-anyị eze ọ na-akụsida agodu akpọkwụkwọ onye ọbalogwu biko kosidazianụ ka ife siri ike nwe dị mma obele nwa nna-anyị eze n'ọba onye nso na-akpọ gị daalụ akwa amalọbịamana ọbara tụle akwa na-akpọ bemụna
ọkụkọ na anya bụ odogwu akwasọgụ na ọbara tụle akwa na-akpụ ụbịa mọna PPP power pass power akwasọgụ na akwa ọbara tụle akwa na-akpụ ụbịa mọna onye na-amara akwụkwọ na-agba fes akwa akwasọgụ na ọbara tụle akwa na-akpụ ụbịa mọna 1 million malu ugo na nọba akwasọgụ na ọbara tụle akwa na-akpụ ụbịa mọna onye nne gwara ọgwụ ga-agwọ akwasọgụ na ọba ọbara tụle eze ndị akwa ọgwụ na-akpụ ụbịa mọna akwa eze ndị ọgwụ daalụ akwasọgụ na ọbara tụle akwa na-akpụ ụbịa mọna dọkịta Chinezie Nwangwu ịkaligo egwu ọbara tụle Chinezie Nwangwu odogwu onye ọbara ọra igidigba ice ka nje nwere ekene ka nje ekene odogwu obioroko ya nwanne m obioroko ya obili wesi na Abuja obioroko ya odogwu obioro na-egodo akwa na agwụbịa mụna obioroko ya odogwu ka njebe na anyọ ka nje na nke akwa iwe nwede mma obili west obili onye muziam ka ebu ike na Abuja onume ekene gị dalụ nwanne m gade ka nje kene onye ji ụwa n'aka OBC ebigo onye ji ụwa kafụ onye ji ụwa kafụ odogwu n'ọdụ na-akpọga OBC ọkwa ịma na akwa na-agwọ ọgwụ ọ na-agwọ ụbịa ma ọ na-akwapụ onye ọba OBC egwu ụmụ ka na-etila akwa nwanne m onye ji ụwa n'aka OBC mekene dalụ egwu ụmụ ka mụ ji ekele onye ka nwanne Emeka ọkụ itali odogwu MC Light nwanne onye ka nwanne Emeka ọkụ ifu n'ọdụ na mkpọga MC Light ọkụ na-enye ibe n'itili egwu nnetili akwapụko na-etiwa akwụ n'ọba makwa na agwọ ọbara arụ ọgwụ onwelu nnekwa ọbara ọla ka a na-akpọ nwọcha mana ọ na-agwụ ụbịa ma ọ na ebe ị ga-azụ ụka nwachu olume ekene gị dalụ lelepọpụ nwanne azụ kezi oyi mụ ka jebe na nke akwa azụ kezi oyi mụ ka ijebe na nke akwa azụ ka bụ ike na alụ ga-ejeberụ na nke akwa onye ọbụ makwa na agụbịa ma ọ na anyị je n'ụwa m ebe ike na mekene lollipop Chukwu Emeka eze egwu igwe Angola Chukwu Emeka eze egwu igwe Angola Chemeka akwala nwanne akwala bigodogbo onye so na-ekele gị na ụlọ akwala ezi oyi mụ Chukwu Emeka eze egwu igwe Angola na-egodegwu mụ na-etila akwa onye ọba n'ide mmiri
dibịa ka ọ na-eme sọgụ ka ọ ma na-agwọ akwọkwụkwụ na anya obodo ugwu na onye so na-ekele gị daalụ ihe oke o si adị ka nje nwere ekele ka nke na ndụ ukwu anụkwu ama na-eke nwanne anụkwu ama na-eke nwama na-eke nwife ezigbo ọkpọlọ dọdụ nwanne m ọkpọlọ onye abịa kwa onyime ekele gị onye ego nnuke ego na-enego m na-etila kwa anụkwu ọkpọlọ oli ego nwa na-eke nwife ezigbo onye nsọ nọ na-ekwula ọnya egwu obegwu gwa m oge elugo mgbe ya mmegbu alụ nnamdị nwoke chukwu n'ọdụ na-akpọga amụndị nwa satụ nwanne m youngest importer ekene m dalụ youngest importer na main market na Fionich amụndị nwa satụ odogwu n'ume ekene gị dalụ nnamdị na-emu ka m na-eti egwu youngest importer odogwu nnamdị nwoke chukwu ọnụ ụmụ na-ekene ka nye ekene nwa bụ nwachu ọnụ ụmụ na-ekene gị odogwu na UAE alụmekene gị dalụ Dubai ka na alụbili ebi gị nwa bụ nwachu prosanlaye dalụ prosanlaye magakwa akwa ọkụkọ onye ọba odogwu na gụbịa na cross nwanne m prosanlaye magakwa egwu m ka njem ọfụma alụ onye ụmụnne ekele nye bụ egwu na-etiri akwa amalụbịama na n'ọba akwa amalụbịama na akwa ọkọ balọrọ balatule akwa PPP ihe mụ n'ọdụ na akpọgị akwa ọkọ balọrọ balatule akwa ị na-abụ bịamụna akwa ọkụkọ PPP SK onye ọbalọla n'ọdụ na-akpọga akwa ị na-abụ bịamụna akwa PPP SK power pass power ihe egwu m ekele gị akwa Akwa